ụtụtụ ọma nụ ụmụ Igbo, ekenekwa m unu. Tata bụ Orie, wee na-asị ka tata bụ Orie ka ọ gaziela anyị, ka Orie retara anyị ndụ, retara anyị udo, retara anyị agamniru, ihe akụakụ na ihe enwe. Ka chi Orie tata gbuoro anyị ọgụ mmụọ na ọgụ mmadụ, na anyị siri mmiri ata na azụ anwụ na ihe anyị na-eme ga na-aga. Asị m na anyị ga na-apụta ife, anyị ga na-edu ude ka ọmaka na-emela anyị. Anyị si na onye ọbụla fụla anyị chikwa anyị ada ka na rie ha. Ọfụla anyị gbaba aja, ya were isi ya zere aja. Ọfọ ndụ na ọfọ udo ka anyị na-agụ n'isi anyị tata wụ Orie, wee na-asị ka ọmaka meelụ mmadụ niile taa wụ Orie, meela anyị bọsị afọ, bọsị nkwọ, bọsị eke na afịa na-anọ nọ n'ụbọchị na-anọ ise ise ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ, na-agbasi afọ ike, anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpelu Chukwu site n'aka ịkwụ ọtọ mmụọ ọzụzụ nwoke na ọzụzụ nwaanyị. Ọ ihe dị mbụ eme. Ọdịnala abụrụ ajọ ihe. Ịgakwa n'isiokwu nji maka ya wee bịa na-atụfu nnukwu oge. Ihe m bịara taata ịkọwa kene bụ omenala na ọdịnala. Omenala Igbo na ọdịnala Igbo. Ihe a bụ ihe anyị na-ekwu since. Ihe a bụ ihe anyị na-epreach since. Ihe a bụ ihe anyị na-akọ since. Abụ m onye omenala, abụ m onye omenala. Ọdịnala bụ ndụ, ọdịnala bụ nka, ọdịnala bụ nka. But let us talk on this words. Ka anyị kwugodo okwu on this words. Omenala, omenala, ọdịnala, culture and tradition. Culture and tradition. Then, gịnị bụ ọdịnala? Na mbido, ọdịnala bụ usoro mba ji ebi ndụ ha. Ihe mba, that is ihe ntọala jikọtala mba ọnụ. Ntọala that is ọdịnala bụ ntọala jikọtala mba ọnụ. Ihe dị n'ala, ihe dịgolo adị, ihe egwubegolo egwubego, ihe standigolo, ọnya bụ ọdịnala. Ọdịnala bụ place, ka m kọwaa ya ka ị ga-esi ghọta ya. Abịa n'ala Igbo, ndị Igbo niile kwenyere n'ọdịnala. Ndị Igbo niile kwenyere, gịnị bụ ọdịnala ha kwenyere? Ndị Igbo niile kwenyere n'ịgọ mmụọ. Ndị Igbo niile kwenyere n'ịchụkwa mmụọ. Ndị Igbo niile maalụ kweta na o nwere ihe bụ chi na mmadụ na-anọ ụwa. Ọnya bụ ọdịnala. Ọ dị mbụ dị. Igbo niile kwetara na mmadụ na-anọ ụwa. Ọnya bụ ọdịnala dị n'ala Igbo. Na mmadụ nwụọ na ọ ga-anọ ụwa ọzọ, ntị ọnọzụ ugbo 7. Ndị Igbo niile ekwetalụ na mmadụ nọgide ụwa wee n'ụwa 7 wee mezucha ihe niile o ji maka ya wee bịa ụwa. Ọ gbago n'ọkwa ndị ichie. Ihe ndị Igbo kwenyere na ya. Ndị Igbo kwetakwanụ na mmadụ ebere ihe o ji maka ya wee bịa ụwa wee nọzụ ụwa ugbo 7 nwere ntaramahụhụ si ya. Ọnya bụ ọdịnala. Ndị Igbo kwenyere n'ịgodo alụsị. Ndị Igbo kwenyere n'igodo mmụọ. Ndị Igbo kwenyere n'ịchụkwa mmụọ. Ndị Igbo kwenyere na ife mmiri. Ndị Igbo kwenyere n'ikpelu Chukwu site na mmụọ dị iche iche. Ndị Igbo kwenyere n'iji mgbọrọgwụ na akwụkwọ wee zọọ ndụ. Ọnya bụ ọdịnala. Ọnya bụ ọdịnala a na-ekwu okwu ya. Gịnị bụzi omenala? Omenala bụ ka mba ọbụla si eme, ka obodo ọbụla si eme, ka ngwuru ọbụla si eme. Onye ka ndị Igbo ji wee kwuo okwu esi na nkụ dị na mba na-eyelu mba nni. Onye ka ndị Igbo ji wee kwuo okwu wee si omenala ndị dịrị ha, ọdịbendị dịrị ha. Onye ka ndị Igbo
ji wee kwuo okwu wee si n'Igbo na-asụ n'onu n'onu. This is to tell you na enwere general thing ndị Igbo kwenyere na ya, mana ka ndị be m si eme ya na ndị be gị si eme ya bụrụ ofu. Onye akpatalụ nkụzikwa ebe a agwa gị sị gị go home, gaa be gị gaa mụọ ka ndị be gị si eme, garuo ụlọ. Don't tell me na destroy chago deities na-emego nka. Dibia nwere ike ime gị introduce to entity gị na ya so for the first time, but what happens after them? How do you pour libations to those entities? How do you call upon them? How do you pray to them? Kedu ife ọ ya bụ imebi ịmalụ nọọ ihe anabe nna gị na-asọ? Kedu ihe ọ ga-abụ imebi ịmalụ nọọ ihe mmụọ gị na ha so na-asọ? Maka na ife ndị na-eli ka ndị na-asọ. Now, omenala bụ usoro ahụ njem ya na be gị. Omenala bụ usoro ahụ njem ya na be nna gị. Omenala bụ ntọ na anajikwala unu ọrụ na be nna gị. If you're in a local government, like in my own place, in my own local government, there were no less than 8 towns in my local government. Oburo kandi bem sieme, kandi other towns sieme. Town, I know how of local government. Oburo kani sieme omena na bai, kahawa sieme na beha. You need to know. Stop ranting on social media. Go home. This season is a great opportunity for you to go home and learn every key thing you need to know. Every key thing you need to know about your tradition. Abụrụ abụ m onye omenala, abụ m nwa mmiri, abụ m nwa mmiri, abụ m mmiri nke a, abụ m mmiri nke a, abụ m eze nke a, abụ m nke a, abụ m na social media. Go home and learn. Onye mere ngwa ọkpụkpọ oku m ji wee nyesiwe m nsogbu ike. Ewere m wee chọpụta nọọ ihe ọdịnala ka m ga-eme. I came down to this place. I left the city. I left the city that I have been for years. I came down to this place so that I can be able to identify myself with powers and forces in my father's land. So that can we come on and mmụọ na aja na mmụọ dibe nna m ka m na ha liko. Ka m wike kwuru n'okwu m wee mịtawa mkpụrụ n'olu a. You are an eze nwanyị, you are an eze nwoke, you are a dibia. And you know na Lagos since echiri gị echichi eze nwanyị. You know na ebe nwanyị na-eme since echiri gị echichi. You are fooling yourself and your followers. Omenala bụ ihe jikọrọ Igbo. Igbo mana ọdịnala bụ ihe jikọrọ Igbo. Igbo niile maalụ na Igbo na-echukwa mmụọ na onye Igbo na-agọ mmụọ. Mana ka ezi ka ndị be gị si eme ya. Ka ezi ka ndị be gị si eme ya. Mmadụ bịa mee nke introduce to you, or say na nke gị dị inferior, and you take that person's own. Kedu ka ndị be gị si eme ya? In so many lands, nwaanyị nwere ike ọgba n'iro ọ dị free. But in my own place, enwekwara afụ dịrị onye mana enwem some communities and some towns dị surround on my place. Ọ ya bụ nwaanyị gbaa n'ezi na be dị ọgbaala ozugbo. Ọnya bụ omenala. Ọnya bụ omenala. Ndị ahụ naziri be ha wee decide zia na ụta ka si wee chọọ idozi be ha, eme ya ebunye ọdị ụta anwa. Ọnya omenala ndị ebe ahụ. Ọnya ka ndị Igbo ji wee kwokwu wee si n'izu ka mma na nneji. N'izu ka mma na nneji. When last did you visit arụsị be nna gị? When last did you pay homage to your maternal deity? When was the last time you visited your aja na be nna or ikwu nne gị? When was the last time ị nọ na mba na-evisit mmiri ndị mba ọzọ, whereas you've not reconciled with nke dị primarily to you, nke so gị wee bi ụwa? Isim na imana irigma roll up and down. Ndị Igbo si n'okirikiri ka a na-agba ukwu ose, anaghari ukwu ose enu. Oke solu ngwelo ma mmiri, ọkọsi ngwelo ya kọsikwago wa oke. You want to practice pure
ọdịnala. Pure ọdịnala bụ na onye ọbụla bụ onye Igbo mana ọ ga-agodo mmụọ, but you have to do it ka ndị be gị si eme ya. I am not trying to confuse anybody here. I am not trying to confuse anybody. Ị nwere ike ịfụ dibịa arụ ọrụ gị ọrụ fine. Ọ ka bụ na ọdịnala ka anọ. As long as na dibịa chụkwalụ gị chi gị, ọ ka bụ na ọdịnala ka anọ. But gị nwa ịmata ihe dị na be nna gị, ịma identify with mmụọ gị na ha so dị very important. All the very, very, very important. It is good you go home, learn your tradition. Ka ị malụ mgbe itinyere okwu n'ọnụ agụ, ka ị malụ mgbe iso, mgbe ọ ka bụ ifu onye bụ dibịa n'eziokwu, ị malụ na onye bụ dibịa n'eziokwu, ị malụ mgbe ọ ya bụ ifu akụrụngwa, ị ma na akụrụngwa ka ị fụrụ. Ka ị nwee ike mee gịnị? Ka ị hapụ ịkụ n'ụta n'ọdịnihu. Ka ị hapụ ịkụ ụta n'ọdịnihu. Ka ị hapụ ịkụ ụta n'ọdịnihu. A lot of you na-abụ ha nọ na nlọ, a na-afụ onwe ha na village ha in their dreams. Relax ya. Ị na-eje na babish, ị na-eje na mmiri ọzọ, ị nọ na nlọ, ị na-afụ mmiri bụ unu. You have never bothered one day, even if you open a room to visit home. Go home first. Even if you open a visit or do that media or that dating a phone with you. Now go to Ben Nagin and Ben Nagin Chogi. Go home. Put Ben Nagin and we're all Bioku. Fuzium on him and Fifia. In on Aquariota. Eze nwaanyị nke a ji wee sị m, dibịa nke a ji wee sị m, eze nwoke nke a ji wee sị m, nji wee watch onye nkụzi nke onye nke ọsị nka, wee watch nkụzi nke onye nke ọsị nka. What happens to your own tradition? Nji wee kụzie onye nke a ji wee sị m nka na nkụzi ya, onye nke a ji wee sị ndị nke ọzọ na-abaghị aida. What happens to your own tradition? It is high time. It is high time. Stop hiding. Stop doing hide and seek. Ademia n'ọdịnala anụ ha na-eme. Stop doing hide and seek. It is high time you come out. When you denounce entities with you, when you are not proud of them, they can never be proud of you. Because you can never come out to tell the world, oh, you will say it is Jesus. It is because you are hiding from the reality. It is because you are hiding from entities. So gina chogi no. Onya kamelu ija kota. Go home. This season is a great opportunity for you. This season is a great opportunity for you. This season, you need to go home. You need to go home. You need to go home. So kunaja na ben nagi alone is enough for you. Weloje na mmanya kubioku toya nana. We ha nkwa na achi azo ebe ino. Fumo na nasti ya mandere gị na mma. Don't sit here and wallow in ignorance. Ọdịnala bụ ihe jikọtara Igbo niile ọnụ, mana ka ndị si eme ya dị n'iche n'iche. So that somebody will not carry his or her own tradition bịa present elu gị na Facebook ma na YouTube. Ị na-akpọ kere onye ọzọ present your tradition nke ya. Ị na-akpọ kere. Do you know your own? Do you know your own? Ịma nke gị, ji amalụ nke gị ka ị nwee ike nwee Chidimma. Aka mbụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, anyị na-alụkwazi ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ ọnwa ajụjụ nwere ịjụ gbasara ihe ndị nna-akụzi na gbasara ọdịnala Igbo. Ma ọ dị chọka agbalụ gị afa ma ọlụ ọrụ gị ọrụ mmụọ, biko zitere m ozi na my WhatsApp number 07037311663. Gwa ka emesịa.